Hambo High Chief Uche John Udeji Oshirozo Kembulambo onye ndị ụlọ eji obodo ala echara mgbo anda ibe nna mbe lọda ajumihe ya bụrụla engineer gụla ewe bịa ibe ma la gụla ebe ehọla ehọ ụlọ imala aredu ụlọ lambo bebe onwe eduke ya ọdụlụ ishe and ọdụ ugwela ile emihe la ndị agba ọhụ ọ ka dị ote mana ebe ụlọ ba metale ari nna ke ụdị iche ka edu iche akwa m reshili uke ma ọ bụ ireshili ikewu ọzara ebula ọbatala ari ike ụlọ nwe ọghọ oke ma ebe ụlọ duhoto nwekwu ihe onwe ọla emelari ikewu and onwe ihe inwe ile emelari ike maka la gụla enwe ha ọkụ onye gụla enwe ọkụ bụ gụla eleke ya bụ mgbe ụlọ ekwi ebe onwe leke ọ dịla ishi edokwu ugwe ndị nwe a man nwe like 5 children ya ahụ total shake their property ụmụ ya ahụ na-ese na-enwecha nna ma ebe ụlọ ọlụ nwaanyị na-ese ma ebe ụlọ nwaanyị le mụrụ mmadụ ise ahụ adị ọkpara bụ ihe lashi dedari ọ dị-enye ụmụlọ ete onye chọrọ ịrụ ụlọ ọ bịakwute azụ onye bụje nna maka na nna ha lụọ o wote nwa ekpe mme bịakwute ya le akparịa ụka ọchile eti ofutekwe lee chọrọ iburu ọdị obuke ọ gaje nyegharị ole jehe wuru ili ike ikekwela o nwere ego dede ahụ enweghị so lara ihe n'ikechi ahụ ya gọọla ya ọhọ ọladụghọla ịla mma o nwere ihe m lụlọ that la the last born but handle ha follow subsequent born but handle ha follow ibenne ọkpara aga elsewhere ga kpọ ụlọ ọ bụghị iwu mala ọhụarị enwali mu ha bado ha limu mala ebe niile osowe ma osote osogowe ma osote ngakwala uburu chọọ ịbịa kpọ ụlọ limu ha hụ bịa kpọ ya maka ebe ihụlụ mụla ụlọ ugwe abụ m onye kishi leho nnam mala ha nwụgburu amụwa bụ onye fọlọ leho now mala ndị nne mụlụ nna kem na nna ke ha chọkwa ịbịa bụlụ ebe ha bịa kpọọ ya ụlọ ma chụwa ohe maka la anyị niile enwe ebe ila gwafa ye melo ụmụ nwaanyị adụ sorola ekete oke iyalo dukala mgbe ibai nwaanyị bịalụ aka atụghị ike ngala elu ịtụ ike ngala elu bụ ime onye nwoke anyị abụla nwaanyị bịara ma ebe batara nwa mbụ eburu onye nwoke adụchila nwaanyị ahụ atụgbu ike ngala elu o sorugwo nwere imu ha ma ebe ụlọ nwaanyị bụ ọla amụ ekecha ụmụ nwaanyị ahụ ejekwa obulu ebe ọzọ nwaanyị ahụ enwe ohu okele imu ha mana mgbe ịhụ ọlọ ndụ ihe niile ruwelili ibe dị ọla eketechakwa mala enwuhụ aya bụ mgbe ụlọ agụ anwụ ha shiri ọkụ nwaanyị ahụ nwụhụzie onye ke mụrụ nwoke nweji ọkụ ahụ niile ụmụ ya nwaanyị ahụ ekele ụdị la ha lantala ibe ha bịa kwuo okwu bụ na okwu na ụka dawara achịse je kuwa ada nwaanyị mana ọ bụghị la ha bịa ji iketa ụkwụ nkwụla ma ọ bụ iwuru mkpụrụ leshila ake ha unless mgbe ọ bụ onye dị ịchụwalụ ya lantangị be nne shi ndị mụlụ iji kwụọ ụgwọ enwela alachi igbu ilebe ha na-enye ọlụ uru ma ọ na-ebu ide o jekwedo egbute ekwu lebo nne ya ahụ maka la ọla ntagwu imu ha kwụọ ụgwọ enwe ma everyday kwa enwe dị n'isi
ya bụ idele ibe ha ogede egbute ekwụrụ ọkụ na didike ọ bụghị oke papa ahụ bụ ogede abịa eri unless mụmụle nwoke bụ ezigbo mmadụ shi ya mewekwote edoghị mma. What of ya bụla di nwaanyị aka ga ọka alụghị di? O nweghị ihe dụrụ ibe nna eruwe ihe niile dụrụ ibe nna eruweli ihe niile ma ebe ụlọ ka lụghị di ma di ma arị ma arị m ihe niile ogede ekete mana ọla gbagoro okwere ala ya li ihe ọ bụ ya chọọ ịkọ nni o jee kọọ nni n'okere eke n'ịhụ mmụlụ ịla akọ until ọla di imala aka ya afọ ya. ya la di ọha fọjee dị arị. Yes ọ ha lelo ole refuwe ọ lagwelu di ikpe dị ibo onweji oke. So that means like ihe ke ha abụghị oke. Mba ọ bụ oke. ma mee mmụlụ ya bụrụ nwa ya amụghị nwoke onweghị okele ebe hụ aya bụ nwa ya ejighị eketa oke maka nwoke ala abịahụ ya la nwaanyị ekewawali aya bụ oji ụmụ nwaanyị oji adụ mkpa ada ekpe ya bụrụ ekpere agwa ya ọbụrụ ọhọ onye gakwala ibe nwoke nwere nwoke la nwaanyị maka onweghị oke adụghị mkpa lo nwere ihe nwoke na-eme ugwe nwaanyị dum eme karịa duka ebe m si fụta anyị enweghị ihe a na-eku family land anyị enweghị eli ebe mụwa si fụta lara ike m bụ ka edo ụlọ anyị ote nna mụrụ nna m na nna ndị ike ọtịọlụ anyị nwere ike anyị so anyị nwekwara ike ịbata ugwe anyị ekegharị anyị ahụ duka otu anyị sikwa emeli ibe ka anyị ekechakwala m nwere uke m onye nke ọzọ nwere uke ọla ga-akwela ke mma ga-akwela ke nwa anwa gere ke akwa uhie ala bụ m zuru ya nwakwa anwa bahna ke m gere akwa uhie ala bụ ozulu mma kpugekwe ebe do mma o sere kala ala m mana o nwere ezinụlọ oje go bịa ha enweghara iche iche arịrị nne ha nwe bụ family land abịaji onye ọgaranya ha eduruji ote ha aha ejeje da wadali onye ọbụla ewuru uke ya nwoke ala wahali nwoke ala wahali ya ụmụ nwanyị mana nwoke na-eji agbaghecha ya mgbe a gara ịwarị ndị nwoke ala ụmụ nwanyị awawali. O nwere ihe ọzọ m lụrụ la o nwere some certain things ha do wolu ego arịla eme ọ dị ọtụtụ ihe ịpa ugwe bụrụ biznes bụ iji eme ya bụla arị bụ irelu were ịzọ ihe bido biznes ahụ alọkata ego nwere ike iju ebe niile mana obiele ihe ọlada bụ mmemme onwe oke ya ahụ maka lee ego arị bụ iji bido ahịa ahụ ekụlụba ahụ niile mie ihe eji arị eme bụ otu elu ugwe la nwaanyị abụ nta mkpawu ego adụghị ịgakwudede nna maọbụ onye ọgaranyala ejiri ụlọ ahụ isi la nwaanyị la agụkwa ego ukwu mana enweghị ihe iji eme ere ali wuru gị lụọ ọrụ nwaanyị ọdụ mịta mkpụrụ dị ukwu ma ọ bụla ụlọ adụghị ere ali wuru rụtara ụlọ ala eme ego arịla akwa ka ehu ma ọ bụla ehu ji onye nke amaghị isi ya lọdụla ụlọ ọgwụ diela bed eruziela ịgbafute ya ahụghị ego egere ali wuru gbafute ahịhịa arịla akwa mana eji iji mee biznes mba ya bụrụkwa onye ọdala ebe o nwekwara ike igere ali o were ịṅụfe ome chụfụ nwaanyị o nweghị uru ọla abalị maka ihe maka bụ oji eme mana etinyere ahịa ya nwere nwa peri ịza mbụ nwerula ime ahịa ahụ ka ịhụ na ya bụ mmiri elula abịa ekuru ụka ali
ihe eji ego ali azụ ahịa mana ihe ejikwa aga ekwo la ụgwọ akwụkwọ onye ọ bụ kwala ọ na-erekwa ala eweru kwụọle ụgwọ ekwo ọ labakwala uru ejighị azụ ahịa maka goyakwa biznes akwụlu wa bụ ndị la agbaji pen daga malụ ke biznes mala ihe mgbo ibe anyị la-agụ bụ ịzụ ahịa itinye ego ali la ịzụ ahịa ọ labahụla onye ọ bụrụ ya nwere uko nwere uke ịhụ na-abịa ekuri ọ gbara aka reason bụla ihe ndị ishe na ihe ejighị agawala ahịa ile ejighị agawala ahịa ahịa iji azụ ọdụlụ ma bụ ahịa nwanyị ụlọ ịgụ akwụkwọ ehu omume ahịa bụ ihe ile eji ọga alụwa aga ihe ile eji na-eme travel ị na-eji aga ije ọ bụghị o nwere ike otu na-ebiala ugwu ishi m na ị achọkwa onye gụla ele awe ada ejede ajụtagbunwe ụmụ ihe edo eghe ọ bụghịla ahịa ịbịalụ m dị mmadụ ijede nyere wee kasị ụdị eme ihe ụlọ gaje ya bụ na ịgawa ego ekweghị ịfụta gụla ele eji agawa gụwa ofụtara ire ule were ịga ebe ha ụlọ gaje